Odammili job. Bakana alusi na-ekwu okwu ya bụ alusi na-enye ndụ. Alusi na-enye ọganiru. Alusi na-enye akụnụba. Hello, please, can I have your attention? No problem. Any fine woman can have my attention. Alright, thank you. Please, I want to go to Nando for Odammili a job. He's having a New Year festival. Can let me tell you, Igwe Odammili Ogwu is a celebrity native doctor. Well, like even India woman, they come for New Year festival of Igwe Odammili Ogwu. Yes. Mother, I know the place, pa. Now for Ikemunando. For Ikemunando, na day it happened for back of St. Michael church. Yeah. I know the place. You go there. You're going there Well, too. me as a go there, let me tell you, pa. In fact, on Friday na Suya night, pa. Kuma on Saturday is the month festival, pa. Let me tell you, if you come, if you have problem, if you want become, if you want money, if you want contact, Pompo Alusi Ogwu, you go do everything for you, pa. Really? Wallahi. Okay, let me just lodge you. Go. No problem. Even me, I come all the way from Abunga, from Castina. I come lodge. Lily? Kuma on Friday, I go to the festival. Thank you. Yeah, we met on Thursdays. Yeah. Why are you here? No, I'm here for occasion, Nando. At Nando, precisely as Is it your Odammili New Year? Yes! That's why I'm here too. I came back from Canada, Toronto. Really? I also came for the program. Are you serious? So you're heading there now? Of course. Today is the You are lodged. Okay, let me lodge. Then we'll go together. Even the Apoki too is going. Okay, no problem. What is Wow. Igwe. Hello, I'm Lily Don TV. I'm inviting you guys to Nando Odammili New Year Festival. Tata bụ nnukwu ụbọchị ka a na-eli olili Odammili New Year Festival. Come for Alusi isi Ogwu over for Ikemu Nando, pa. If you come, your problem will be solved. Ị na-akpọku ndị Igbo niile, home and abroad, unu natawanụ. Kedu iwe bụ your problem? Kedu iwe unu chọrọ? Ị chọrọ ego? If you want Ogwugwo nso, good healing, money, contact, anything you want. Ị chọrọ akụnụba? Ị chọrọ ọgwụgwọ nsọ? But bịavanụ na Odammili New Year Festival. Come and have fun, a lot of fun, a lot of eating, a lot of enjoyment. Kai! Alusi Igwe Odammili Ogwu. Ebe ano. Kai as a go celebrator for New Year Festival. Ebe mmemme a na-akpọta ụna St. Michael Anglican Church n'Ikemunando. Igbo bụ Igbo, bịanụ solo anyị rie olili a ka ọ dịla unu mma. Ụmụ Igbo, omenala ndị ga-adịgide o. High Chief Ejimofo Akwobi, Igwe Odammili Ogwu na Nando chiogara wee na-akpọkụ ndị Nando niile, ndị Igbo na ndị omenala Igbo na-amasị, ndị ọgọ, ndị ikwu na ibe, ụmụ nwoke nakwazi ụmụ nwaanyị obodo Nando. Igwe Odammili Ogwu nke mbụ na Nando na mmemme iri ji ọfụrụ Odammili Ogwu nke afọ 2023 ọ ga-akpọcha akpọta ma zụcha ụbọchị Satọde ahịa Orie abalị 25 ga-abụ Suya Night, ebe ụbọchị ụka abalị 26 nke ọnwa Nọvemba bụ ahịa afọ ka a ga-eme mmemme ahụ. Ọ ga-amalite n'ụtụtụ na ngurube Chief Ejimofo Akwobi n'akụkụ St. Michael Anglican Church Amagụ Ikemifite Nando. Bịa ka ihu ihe obodo Nando ji wee dị ebube. Bịa maka ihe nkirikiri ga-anya anya, ebe ihe oriri na ọṅụṅụ ga-anya ọnụ ka ọla ibe ya o. Bịa n'otu, bịa n'igwe. Ndị binyere aka n'ọkwa gụnyere Ibi Mmadụ Emesim, Igwe Nando, Ọka Obuluzo na Nando, High Chief Nando, Chief Ofoka Jukwese, Nkenke Enyi na Nando, Chairman Odammili Ogwu, Chibuike Oyoka, Sponsor Ichie Odammili Ogwu na Frank Chidokwa Udoji, Oke Osisi One of Panam. Bịa ka ihu obodo Nando ji wee dị ebube.